Hallelujah, o biliwo, n'ezie o biliwo, Jesu apaburu n'elobe, onye o biliwo, Jesu apaburu n'elobe, onye mmeri. N'ụzọ ụtụtụ ka ụmụ nwanyị jere n'ili ite ude na Jesu, ma ọ masịrị igwe badata n'ili. Hallelujah, o biliwo, Jeze o biliwo, Jesu apaburu n'elobe, onye mmeri. Hallelujah, o biliwo, Jesu apaburu n'elobe, onye mpampararantantantantantantan. Mary na-ebakwa na-achọ ahụ Jesu, Mary na-eti mkpu n'ihi Jesu, Mary na-akwari ebe iri Jesu, mgbe o zutere di wenu. Hallelujah, o biliwo, Jesu o biliwo, Jesu apaburu n'elobe, onye mmeri. Hallelujah, o biliwo, Jesu apaburu n'elobe, onye Hallelujah, onye mere biliwo, isi onye meri. Hallelujah, onye mere biliwo, Kristi onye meri. Hallelujah, onye mere biliwo, Kristi onye meri. Tubenu Chineke, ọ bụ dị n'aga, dike na dị mkpa, ọdọgwu akataka, o meriri ekwensu, o meriri ike n'ụwa, o meriri ike ọchịchị, Mary ahụrụ ya, Peter ahụgo ya, Thomas ekwelego, Timothy na-ekwe, ka anyị nụrụ iwenụ. Onye mere biliwo, Kristi onye mere. Hallelujah, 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 onye mere biliwo, Kristi. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile.
ụmụnne m na Kristo todrinu Jesu. Happy Easter to everybody. Anyị na-ekene Chineke onye fụrụ anyị n'anya, onye dula anyị in the last 40 days. Oge anyị melu nnukwu ebumọnụ na ekpele n'irunyelu Chineke onwe anyị n'ụzọ pụrụ iche. Eweluo n'ụbọchị tata, onye nwe anyị wee melie ọnwụ, wee tiwa anyị, wee sị, death, where is thy power? Death, where is thy sting? Anyị na-ekene Chineke n'isi anyị niile n'ofu n'ofu, wee na-ayọ Chineke ka mbilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi wetala anyị ọtụtụ ngọzi, wetala anyị mbuni enu, ka anyị sitekwazị na mbilite n'ọnwụ n'ụwa wee nweta ebumnobi anyị niile na ihe niile nke anyị rụnyere n'ekpele n'oge Lent. Anyị nwere ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị nata isi a na rụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Ka anyị chetakwazị n'ụzọ pụrụ iche ezinụlọ n'ebo ndị na-echetakwazị nwanne ha nwoke Ferdinand, onye rapụrụ ụwa n'ụwa. Ha na-ayọ ka mkpụrụ obi ezulike na ndokwa. Ezinụlọ n'ebo na-echetakwazị na-erunyekwazị masị n'ụwa n'ụzọ pụrụ iche iji wee kene Chineke maka ọtụtụ ngọzi ya n'ebe ha nọ, ọkacha onyinye nke o nyelụ ha site na nwa ha nwoke nke nwetala admission. Ezinụlọ Nweke na-erunyekwazị masị n'ụwa maka nchekwaba n'odudu nke Chineke. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye ka njọ Maria dị ngọzi, Virgin ọ bụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnna m, ka unu rịọbara m ose bụrụwa Chukwu anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe.
mmadụ n'ihe a na-asọ Chukwu. Otito dịrị Chukwu, elu kasị elu, udo dịrị mmadụ n'ihe a na-asọ Chukwu. Ozi eluigwe gị n'ihi nnukwu ebube gị. Osepụ ụwa Chineke eze nke n'eluigwe. Chukwu na onye ji ike niile. Udo dịrị mmadụ ihe a na-asọ. Nke Chineke nwa nke nna. Onye nọ na karịna mere anyị ebere. Udo dịrị mmadụ n'ihe a na-asọ Chukwu. Sogidi asa.
Chineke onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke inyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na-asachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, mekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Pita wee bido okwuchukwu ya sị, ugbu a ka m na-aghọta n'eziokwu na Chineke abụghị onye na-asọ mmadụ anya. Unu ma maka ihe ukwu ahụ merenụ mgbe Jọn kwukwasịrị mmiri chukwu ya, nke akụkọ ya gazuru ala ndị Juu dum bido na Galili. Unu maka Jesu onye Nazaret, otu Chineke si wụkwasị ya mmụọ nsọ na ike. O jegharịrị na-eme mma, na-agwọ ndị ọrịa na ndị niile ekwensu kere abụ, n'ihi na Chineke nọnyere ya. Anyị bụ ndị akaebe nke ihe niile mere n'ala ndị Juu dum n'ime Jerusalem. Ha gburu ya site n'ịkpọgide ya n'obe, ma Chineke mere ka o si n'ọnwụ bilie n'ụbọchị nke atọ, wee mee ka ọ pụta ìhè gosi mmadụ onwe ya. Ọ bụghị mmadụ dum ka o gosiri onwe ya, kama naanị anyị bụ ndị akaebe, ndị Chineke họpụtara na mbụ. Anyị soro ya rikọ nri, sorokwe ya ṅụkọkwa ihe ọṅụṅụ mgbe o bilitere n'ọnwụ. O nyekwara anyị iwu ka anyị kwusara ọha mmadụ ozi ọma, ka anyị gbasikwa akaebe ike na Jesu bụ onye ahụ Chineke họpụtara ka ọ bụrụ onye ga-ekpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ndị amụma niile bukwara amụma maka ya, na onye ọbụla kwere na ya enwetala mgbaghara njọ site n'aha ya. Okwu nke osebrowa. This is the day the Lord has made.
lift me up. The Lord strengthened that mighty deed. I shall not die. I shall live and recall the deeds of the Lord. This is the day that the Lord has made. Let us rejoice and believe. The stone that the builders rejected has become thy cornerstone. By the Lord he has been done. Unavailing eyes. This is the day that the Lord has made. Let us rejoice and give glory to the Father Almighty, to His Son Jesus Christ our Lord, to the Holy Spirit who dwells in our hearts, but now and forever. Amen. This is the day that the Lord has made. Let us rejoice and be glad. This is the day that the Lord has made. Let us rejoice and be glad. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Kolosi. Ọ bụrụ na unu so Kristi n'ọnwụ ya, na-achọnụ ihe dị n'eluigwe, ebe Kristi nọ n'oche eze ya, n'aka nri nke Chineke. Tụkwasịnụ uche unu n'ihe dị n'eluigwe, ọ bụghị ihe dị n'elu ụwa. N'ihi na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, ma o zuola ndụ unu nke ọma n'ebe Kristi nọ n'ime Chineke. Mgbe ọbụla Kristi ga-apụta ìhè, unu ga-eso ya chawapụta n'ebube. Okwu kosebuwa. Ukwama ndị otu Kristi toonu onye ahụ eji chọja ngabiga, toonu atụrụ gbapụtara igwe atụrụ ya. Kristi bụ onye aka ya dị ọcha, onye doziri ihe dị n'agbata Chukwu nna na ndị njọ. Ọnwụ na ndụ gbara mgba n'ọgụ dị egwu, egburu eze nke ndụ, o wee bụrụ eze na-achị anwụghị anwụ. Maria gwa anyị, gịnị ka ị hụrụ n'ụzọ? Ahụrụ m ebube mbilite n'ọnwụ Kristi na okpokoro ili ya.
akaebe ya akwa ozu n'ụlarị na-agba akaebe na nchekwube m bụ Kristi ebilitela n'ọnwụ. Ọ burulu n'ụzọ gawa Galili, eze meriri n'agha mere anyị ebere. Hallelujah, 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 Kristi onye bụ ngabiga anyị aghọọla ihe ejiri chụọ aja ka anyị mee mmemme n'ime Onyenwe anyị. Hallelujah. Hallelujah, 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 hallelujah. Onyenwe anyị nọnyelu ụlọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Jọn dere. N'isi ụtụtụ ụbọchị mbụ nke izu ụka, mgbe chi na-abọsibeghị, Mary onye Magdala bịarutere n'ili. Ọ hụrụ na ebupụla nkume ahụ eji mechie ọnụ ili. Ọ gbara ọsọ jekwuru Simon Peter na nwazụ nke ọzọ ahụ Jesu hụrụ n'anya, wee sị ha, ha ebupụla Onyenwe anyị n'ili, anyị amaghị ebe ha tọgbọrọ ya. N'ihi ya, Pita na nwazụ nke ọzọ ahụ jiri ọsọ gawa n'ili, ma nwazụ nke ọzọ ahụ gbakarị Pita n'ọsọ, wee buru ya ụzọ rue n'ili ahụ. O wee hulata nyụọ anya hụ akwụ ụlarị ahụ ebe a gbasara n'ala, mana ọ banyeghị ya banye. Simon Peter onye so ya n'azụ wee bịarue banye n'ime ili ahụ. Ọ hụkwara akwa ahụ gbasara n'ala, ọ hụkwara akwa eji kechie isi Jesu. Ịchafụ ahụ na akwa ụlarị ahụ agasaghị n'otu ebe, kama a pịara ya apịa, debe ya iche n'ebe ọzọ. Nwazụ nke ọzọ ahụ buru ụzọ bịarue banyekwara n'ili ahụ. Ọ hụrụ bịakwa kwere. Mgbe a na-ekwu ihe a, ha aghọtabeghị ihe a kụziri n'akwụkwọ nsọ na Jesu ga-esi n'ọnwụ bilie. Oziọma nke Osebrowa. Jesus.
Amen. Man ma like na-ekwu okwu anụ m afụ onye ọbụla mana ọ dị ka ihe ọ na-emechi m anya. Otodrinu Jesu onye jisi ike onye gbakọta ya lụ abụ m onye ka mbụ n'ụwa abụ m onye Chineke na-echere m echiche ọma. Abụ m onye ka mbụ n'ụwa abụ m onye Chineke na-echere m echiche ọma. Ịbụkwa onye ka ịbụ n'ụwa ịbụkwa onye Chineke na-echere gị echiche ọma. Nyenụ ya nwanne m, nyenụ ya nwanna m, nyenụ ya ndị nne, nyenụ ya ndị nna, nyenụ ya ụmụaka, nyenụ ya fada, nyenụ ya ụmụnne m, nyenụ ya ụmụnna m, nyenụ ya ndị nne, nyenụ ya ndị nna, nyenụ ya ụmụaka, nyenụ ya onye ọbụla, nyenụ ya ekene ọma. Abụ m onye ka mbụ n'ụwa abụ m onye Chineke na-echere m echiche ọma. Amen. Happy Easter to you all. It's a beautiful day. And number one, can appreciate good day our students who are back home. A lot of them. So by the no makana nande college anatago. So in the college anatago. So no. And also I also want to appreciate so many faces that were born here that have not been here in a long time. A lot of them. And I could see some. So I'm so grateful that so many faces that were brought up in this church, but for some reasons went outside the state, or for some reasons are still living with us, but are not coming to be with us. But today, the Lord has resurrected from the dead, and the Lord has resurrected all of them. Ihoma Melonando anyị. It's been a 40-day journey. 40 days. We started with Ash Wednesday. I know that so many of you, in the Melo Ashes on the Ash Wednesday, went to work. I remember I went to the VA. Somebody asked me, Father, what happened to your face? On Ash Wednesday, Kamado na ajumi hemeli room. Nsa na mbulunto that we are starting Lent. And so all of us got involved in the Lenten process. 40 days. 40 days of fasting. 40 days of prayers. 40 days of being with the Lord. And today, the Lord has said that your suffering, your fasting, and all you have given throughout the whole 40 days is not in vain, that the Lord has risen. That the beauty of the Lord has come to you. The Bible said
If Christ had not resurrected from the dead, our faith is in vain. Now, anyị nwere ike ịjụ onwe anyị, what is resurrection? What is resurrection? And there are so many concepts based on different cultures of resurrection. Anyị nwa bụ ndị Igbo with our own concept of resurrection before Christianity. And what is our own concept? Our concept of resurrection before Christianity is reincarnation. If you was, and I remember vividly that my dead father calls me the name of his father. Until onwo, for him, I'm papi abialowa. And why? Maka na mgbe ahụ o sili ndị be anyị ike to understand ihe bụ na onye nke ha ga-anwụ anwụ megịnị furuzie ada afụzi anya ada ekwuzi okwu. So kedụzie etu ha ga-esi wee ghọta na nwa ha maọbụ nwanne ha maọbụ papa ha maọbụ nwunye ha nwụrụ anwụ efubero. They initiated the concept na onye ahụ nwụọ na ọ ga-eme gịnị na ọ ga-abịa ọzọ. And so na ọ ga-abịa in that family. Even I remember one of my relatives some years back, nwa ya nwụrụ, nwa ya zugide nwoke ori n'ụwa. Na ịmụkata nwa ịmụnye agwọ. Na nke ahụ agwọ na akpị combine, ịmara akpị ịmara agwọ, and mgbe i were agwọ were akpị dobe na be gị, you can imagine how your life will be. Na nwoke a na-alara ụla ki rumie, ịbata na rumie, ibie na-etinye ụmụ fancy doors nke niile bụ iron door. And ọ bụrụ sọ iron door, ọ lụsịrị iron door jee na ceiling ya kụnye plank, kụnye wire gauze, wee tinye ceiling. And mana ụmụaka si na ceiling ebe o bido ligide jee bupu plank ahụ bewa iron gauze ahụ na kpọ n'ime room ahụ. And ọ na-alara ụla mgbe o tinyechara ihe niile ahụ tinye iron door, ọ na-alara ụlọ wee key room ahụ dobe n'ukwu na ọ bụ na ọ nọ n'oche ada ama m onye kata TV ụlọ ebulie maka o dobe key room ahụ n'enu tebụl. Ịmazi ebe agwọ na akpị bịara ọlịlị. So ọ na-ewelu key ahụ dobe n'ukwu nọkwasazie key ya na in case ụlọ ebulie. And one day o mee mistake o dobe key ya ime etu mmadụ gị ga-agwụcha gị dobezie key n'akụkụ na-enerezi NTA na-egideze NTA nenebe gị. Ụla wee buru nwoke a, ụmụaka wee mmiri key ya ma ego mmadụ kwụrụ ya n'ụgwọ ma nke o dobere edobe ma nke o ji ha niile yam. Ana nke ọ bụ na eweluzie ya ime afụzi onye ahụ anya until after 1 month ego niile ahụ gwụrụ ọ kpalịbakwa around the neighborhood. Emegide, the young man eventually got tuberculosis na prison. Wee nwụọ ebunati ya. Even though o nweta tuberculosis, mechaa release from prison, ọ nata treat tuberculosis, treat ozukwu ori ọzọ gbapụ. In between, he died. That was the first time m pụtara ebe a na-eni mmadụ. Papia wee sị, nna ya chọrọ ka ibi ụwa ọzọ. Ọkwefere ụwa a na-abịa abịa, don't come again. I don't want to see you again. Mana ọ bụrụ na ị ga-abịa gị megide gị si be onye ọzọ ga-abịaza na bie. Ya chọrọzi na ọ bụrụ na a na-amụta nke a onye ọzọ so megide mụọ ya gbazina. Nwa ị na-achị ini nwa gị ị na-achị ini ka isi anya abịazina. Ịbụ na ọ bụrụ na enwee ki eji akpọchi mmadụ n'ime ini, ọ ga-ewe ka imegide lọkụọ ya up. So na ndị be anyị believe in reincarnation. Na just like I said, my dad ọ pụtara ụtụtụ ọ bụ na nna ihe ọ ga-asị m nna m ọkpọzi afa papịa. Mana nche na eziokwu when I was little, mana mgbe m totazi ka mma na-asị ka ọ na-asị maka na m abụrụ nna ya. Ihe bụ Fada Chidozie Cosmas Nzabalụ.
mana papia bụ elobe nzenze abalụ abụrụ m papia maka na afụnụrụ m bịabụrụ m before afụnụrụ m apụtanụrụ m na-enwekwuru anwebụghị no prior experience no present experience nothing nke a m bịalụ mgbe m bịara ya ka m mee gịnị ka m bịara izi mana etu ndị be anyị si aghọta mbilite n'ọnwụ which helped them at their point. In the Jewish world, the fact of resurrection never existed in the scriptures at the beginning. They could not explain. Now, so we have got a high water lumbaho, no one or into the abyss. No. It had an endless pit. In Abanya, all the endless, because they could not explain it. Makana, obluzen na onunu ahụ gagide ọkwụsị kedize ebe onye ahụ nọ. So onye ka ha ji wee kpọọ ya endless. Na onye ahụ ga na-aba forever and ever. Mgbe resurrection bidobelu was at the time of Judas Maccabeus. Mgbe abịazili, a na-asị na ọ bụzie na onye ahụ na-abazi ihe ahụ. What of ndị gbazili mbọ lụọ ọlụ Chineke ọlụ gịnị ga-emezi ha? Na bụ onye tazi afụfụ n'ime Chineke kedụzi ihe bụ hope ye na ọ bụ na ọ na-aba endless pit. That was when the concept of resurrection started coming out in the scriptures. The climax of it was with Jesus Christ. Now, ịbatakwa na New Testament, enwekwa different concepts of resurrection. Enwe resurrection ọ ga-abụ when you die and you resurrected, you will die again. The case of Lazarus. Lazarus was resurrected by Jesus because Jesus has all the power. The Bible said, at the mere mentioning of his name, every knee shall bow and every tongue confesses that he is the Lord. And so he is the Lord of everything. Now, Lazarus umosele. Jesus said, Lazarus, get up. But afterwards, Lazarus eventually died. Mana nke Jesu bụzi nke dị iche bụzi ọgbara Igbo ghali. Maka na ọsọ si ya bụ onye balụ n'ime ini. Anọbụrụ ọsọ na ọba n'ime ini. After 3 days, he broke all the veils. Onye ka ozi ọma ji esi anyị na akwa eji n'ibie na apịara ya apịa dobie iche iche. Gosi na ọ bụ na mmadụ bịara buru ozu ahụ na onye bịara izuru ohi ọ na-atụ akwa atụ. Onye bịara izuru ohi bụ okporo akwa megide wham oburu bụọ. Mana nke a na ndị mmụọ ozi jikọtara akwa ahụ ọnụ. Then he came out. Ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, anya dị nsọ na-afụ ya, ọ na-abịa n'ebube, ụmụ Chukwu na-aṅụrị, ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube, ọ na-abịa n'ebube. Anya dị nsọ na-afụ ya mgbe ọ na-abịa n'ebube, ụmụ Chukwu na-aṅụrị mgbe ọ na-abịa n'ebube. Amen. Asị anyị na ka ọ pụtalụ ọ gbawala ini ma ndị niile na-echi nche ndị si ọkwa ifuru nwoke a ka ifụ ka ọ pụtalụ ozugbo a niile mebe jigijigijigi. Gịnị mere? Oke n'ọsọ ngwere n'ọsọ maka okwu abụgo na dọmbi nsịlị. Ọ pụgo egwu echenjigo onye gbakọta ọgbagha ibie ọpụta ọ sị come and touch. They touched to see that he is alive and he ascended to his Father. In an end, those the founders of churches, Muhammad, and when his burial place, there was no story of resurrection around Muhammad. There is no story of resurrection around Confucian, who is the founder of Confucianism. There is no story of resurrection around Hindu. There is no story of resurrection
around any other founder of any religion, because they came out like a normal human being, they died like a normal human being, but Jesus is God. Because God cannot be confined within the space of the ground. He is the owner of the ground and the owner of heaven. Ụmụnne na Kristi, ihe ọma melụ na ndụ anyị. And that's why I tell every Christian, you have to be very proud of being a Christian. You have to be exceedingly proud of being a Christian. You have to be very happy of being a Christian, because God has given you the best tool. And what God has given to you, then you will understand the power in your hands when you pray. You will also understand the power in your tongue when you call his name. And you will also understand the mark God has granted you in your forehead, so that when the devil sees this mark, then the devil knows that you belong to the Most High. Can you well know the spirit of resurrection? Go into the world, conquer the world, evangelize everybody that we can. Speak proudly of Jesus, because Jesus is the best gift God has given to you. And so in the spirit of the Easter, anyị gbasa ụka, anyị ana n'ụlọ, onye ọbụla relax ya. I get break fast tata. Akwe from ni na ebulu tata. Only na ebulu 40 days. I eri kpocha ha niile n'izu a. Sa na lu onye na relax, onye esiri on ya je esie nni o. A ga-erigide nni nke agbọgwọ nke restaurant, ma gije nke restaurant ọgwụ. Ya na-emesho afọ emesho. Nke tata ma emesho emesho. A ga-eri nni. Ericha nni, aṅụọ mmanya. Onye ọbụla enwe aṅụrị. In Jesus' name we pray. Ngwa ka anyị kwụ na ọtọ kwupụta n'okwukwe anyị. I enwe renewal of our baptismal promises. Dear brothers and sisters, through the Paschal mystery, we have been buried with Christ in baptism, so that we may walk with him in newness of life. And so now that our Lenten observance is concluded, let us renew the promises of holy baptism, by which we once renounced Satan and his holy works, and promised to serve God in the Holy Catholic Church. And so I ask all of us in this church, do you renounce Satan and all his works and all his empty promises? Do you renounce sin so as to live in the freedom of children of God? Do you renounce the lure of evil so that sin may not have mastery over you? Do you renounce Satan, the author and prince of sin? Do you believe in God, the Father Almighty, creator of heaven and earth? Do you believe in Jesus Christ, his only Son, our Lord, who was born of the Virgin Mary, suffered death and was buried, rose again from the dead, and is seated at the right hand of the Father? Do you believe in the Holy Spirit, the Holy Catholic Church, the communion of saints, the forgiveness of sins, the resurrection of the body, and life everlasting? May Almighty God, the Father of our Lord Jesus Christ, who has given us new birth by water and Holy Spirit, and bestow on us forgiveness of our sins, keep us by his grace in Christ Jesus our Lord for eternal life. Amen.
nyere m aka. O Maria, na wedebe ihe nkwelu na nkwa. Ekpele nke ndị kwelu mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị na-ekene gị maka ọtụtụ ngọzi gị n'isi anyị niile, maka ihe ọma nke imela anyị site na mbilite n'ọnwụ nke dị nwe anyị Jesu Kristi. Anyị na-achị were ọnọdụ anyị niile na-erunye gị n'aka, wee na-ayọ ka iche ntị ma nụrụ anyị anya. Ka nnatazi isi anọrụ nye Chineke bụ n'obi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọọ ma kwere na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Yes, I know that my Jesus died. Lord, you are the way, the truth, the life. Yes, I know, Lord, the message of eternal life. Yes, I know. Yes, I know that my Jesus died.
yes, I know that my Jesus died for me. Rịọbanụ ụmụnna m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị na-awụli elu n'ọṅụ nke mbilite n'ọnwụ gị wee na-ehunyere gị aja nke a. Ọ bụ ya ka iji amụgharị ụka gị ọzọ na-azụkwa ya n'ụzọ dị ebube. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye n'ụlọ welite n'obi enu ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-etogo oge niile o sebụrụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na ekwe. Nna anyị dị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ, anyị arịọ ka ido onyinye ndị a nso na-erukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a rienụ ya ụnụ niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọnụ ya ụnụ niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a.
nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikpuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị osebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ịbụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kene nke udo. Nyemaka gị ezigbo nwanne, nyemaka gị ezigbo nwanne, onye na-ekpochapụ onye na-ekpochapụ njọ ụwa, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere, mere anyị ebere. Pam pam pam. Onye na-ekpochapụ njọ ụwa, nwatụrụ onye na-ekpochapụ njọ ụwa, nye anyị udo, nye anyị udo, nye anyị udo. Ụmụnne m na Kristi, n'elu nwa atụrụ nke Chukwu, n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa, anyị niile nwekwa onye isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe ebe.
one.